ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu hụkwurichi ọnwa nọ ọnụ nwaanyị nwaanyị mba nọ awụchasịala nụ mbụ eyi anụ m otu nwanne anyị nwaanyị kpom n'ekwentị bem n'igwe ntị sị nwaanyị mba nọ ya sị m na m were dela akụkọ n'ugbo towara ya ụmụnne na ọ bụ ihe nṅomi na ọ na-ewute na ọ na-agbawa obi mana ọ bụ ihe nṅomi na ụmụnne anyị ole na ole ga-eji akụkọ na ọnụnọ wee mụrụ ihe na ụlọ gwakwana ya ihe unu si ya mee n'ihi na enweta feel about it ya gaa n'ihu sị m na 5 years ago ka ya hụrụ nwa okorobịa ara ya mma mmasịrị ya ọjọọ ya onye be ya wụ ya ekwuo ọsị chai ya jụkwana ya onye ebe ka ọ wụ okwuo ha eme onwe ha introduce onye ebe ha wụ enweghị mgbe o ji wụrụ issue ihe matara n'ụwụ na ha na-abụ ọwụ ndị Igbo she from different states n'ime Igbo land ọ ya ka ọ dabara ha n'ime enyi ọ bịa propose marriage ya ṅụọ kwere o ruo mgbe ọ ga-aka ka ha laa village ọ ga-eji ya nne n'ihi na papa ha anọzighị ya ha eruo mama ya dị very bright dị very happy shinishi lero ya n'ụkwụ ala sị chai nwakele na ọ ma na mma nwa na nwa ya nwoke na o nwere anya ka nna ya na nwakele na ọrụ ụtụ ya arụ mgbe ya dị ndụ mgbe ya dị ya na aka na-ete ete ya sị mama ugbo na ọ bụ ọkọtụ na anya bedị ya anya nwaanyị achịa ọjọọ ya onye bịa wụ ya ekwuo nwaanyị enwe mgbe o jiri mee ka onye bịa wụ owe problem ha nụcha ọgwa nwa ya sị ngwa mgbe ọbụla o yitere na ha na nwatakịrị ekpuru lo na ọ bara ya anya o ruo ka ha juru ọ kwatajuoro ha ma ngwa ma ihe niile ụmụ oriri ihe na-eji a na-enweta na village ọ ga-akpata ọgụ ọ ga-chetajuo ma mkpọrọ nkwụ ma gịnị kpakọrọ ha keshie na lelon ya na nwa ya doe na moto ha eburukwuoligame 2 days after heshi village lo enwete mma ka nwoke shi nweta phone number ya ama ọ kpọọ ya na phone jụọ ya sị ya nne ya sị na the reason ya ejiri eji ihe n'ihu ya na ya achọghị ya na ya sị ka ya taa okwu ahụ eze na ya takwala na ya eze na ya achọghị ya n'ụlọ ya na ọ gaghị ebi n'ụlọ ya na ya na ihe ya na-ekwu ya sị mama ya na ihe ọ na-ekwu ụgwọ ya sị na ọ hapụkwakwa egwuregwu egwugeda dị na-ata ashị eze na ya sị ka ya gwa ya na ọ gaghị ebi n'ụlọ ya na ya taala okwu anyocha ya na onwe ihe o mere kama onye ebe ahụ ọwụ onye obodo ebe ahụ ochi na ọ gaghị ebi n'ụlọ ya ya jụọ ya sị mama the fact na ya esi n'obodo ahụ ọ pụtara na ndị niile esi obodo ahụ ndị ọjọọ that is n'obodo ahụ enwe ndị ọma ndị ezigbo mmadụ ọgwọwa ya sị na ya chalenjile na ya gbaala ya okwu na ya sịkwana ya ga-anwe ego echi ya na ya enweghị mọchị ya ga-agba ihe ya ga-emere na ọ bụ omenala nne di emere na ya ga-emere na ọ dịziri ibika ma ọ wago ibika na ya sịkwala ya agwaghị ya obi amapụ ya sị nakwa nọ ele mgbe ihe ka efere ya efe ochi na saịdị ha onye megi ihe ka onye megi ya n'ihi na mama ya na ụmụnne ejiele ọnkụl ya dat na ndị di ya na-abịa owu ebe a ka ọnkụl ya ọ gara gafe ihe ga-efe ka gịnị ihe o mere ya ewere ihe niile boo ya nwanne nna ya ya na nna ya na-arụ na nwa na a na-emewe ihe kpoo ya because of formalities na onwe na obi dị ya mma na ihe ọma na-emere ha na ọhịa ha ji mara this man na ọwụ ya wee nye bere ebiri ihe niile bo ebido gawa chọọchị kpọkuwe Chineke ma n'ime abalị ma ọkọtụbe ya na-ebe si ihe kele nụnụ na ọ dịghị izi mmadụ inweta nwoke hụrụ ya n'anya na ụdịrị nwoke na-ejiri hụ ya n'anya na ọ dịghị izi inweta onye a ga-akpọ m n'ọkọtụ gị zaa gị dị proud of that person dị presentable na ihe niile nwoke a na-achọ achọ hot cake ụmụ nwoke juru ebe niile mana nke bara ya anya ruo na ala mkpụrụ obi na-ele bịa na-eto ihe dị aga lekwe na gbagidere nha ori Chineke nye exactly ihe ya chọrọ na ọwụ nwanne nna ya mere ihe ka ya ekpewe ekpere ya bụrụ nwanne nna ya n'obi ya ekpe mgbe ụfọdụ etiga aha ya mgbe ụfọdụ ya gaa midnight were aha ya na-eti n'ime abalị n'ebe ọ bụla o jiri aha ya gaa na ihe ọ bụla o jiri aha ya mee na ihe niile otu eke ya ga-ekpe ga-ekpe hit na agwa ya ọrụ ka mmiri agwụrụ n'okwute ya kpọọ mme ya kpọọ nwanne ya nwoke silekwekwe ihe mere na ha niile bụkwa ya nkọlọ ha wụrụ ya mgbe ha gara ga ejie na ha ma na ọhịa ọ gara mana ebe papa ha na-anọ ya na ọtụkwa ya mgbe ha ma na ọhịa ọ ga-eme onye ọbụla ekiri n'ekpere nne di ya ekwechiri na ọ ga-abata n'ihi na otu esi ahụta di ewote di esi ahụta ya
di ya jụọ mama ya sọ ma ihe ọ na-ewe nwoke chọta nwaanyị exactly ihe ọ na-achọ na nwaanyị ka ya gwa ya na mgbe ụfọdụ nwoke ga-ahụ nwaanyị mara mma na ụdị bara ya anya mana agwa ya adịghị mma. Mgbe ụfọdụ nwoke ga-ahụ nwatakịrị nwaanyị agwa ya rụ mma mana ọ na-ele ya anya ọ dịghị otu ọ na-adị otu ọ chọrọ ka nwaanyị ya dị. Na ihe tụtere na this girl na ọ wụ exactly ihe ya chọrọ na nwaanyị mana ịma mma mana agwa ma ịrụ mma nga niile mana elu bedi ma ịma eteri ma nsọpụrụ nwaanyị na-erubere ya isi kemgbe 1 year ya jiri mata nwa ihe ya si eme na ọ naghị eme ka ya si eme ihe ọ na-eme ihe niile ọ na-eme to please him na nwatakịrị na-ahụ ya dịka Lord ka ọ si ya lụda because of obodo ebe oshi na ma na kele mee ya ọ ga-akarị mma na ya nwụrụ di ebido fight hard before ya mara kpọrọ ụmụnna ga-alụọ ya ha bịa lụọ ya mee ihe isi ya di ya lụọ ya ka queen lụcha ya na di ya lakpuru ka a lụwakwara ya lụcha ya lụbata ya. From that very day alụbatara ya nne di ya kpewe wee sị na ya ga-edu nwa ya gaa lụọ nwa ya na ọ ga-adị ka ndị obodo ga-ahụta ya mana ihe ya sị ka ya gwa ya wụ until ya nọcha n'ụlọ n'ọnụnụ ya biricha bịa otechi echi chọta ya na ya tọpụkwara ya ọnụ na ya bọdala ikele na agaghị ya ọnụ na enide ya wepụtara ọnụ kelee ya na ya ga-anwụ na enide ya nakwere ya ekele na ya ga-anwụ na ebe ya si ya batalabata n'ike na ya ga-egosi ya dat na ya na-anọ ọgarabịa na ọ ya ga-ebi gị oche ọ ga-eji anọrọ ọdụ na ebe na ọ chọghị ọ chọrọ iji aka eshere oche na ọ ga-echeta ihe mgbu na ya ga-aka nka n'ụlọ na ya nwenweghere ishie bịa ịgba na eji bịa ebe mgharị na ya achọghị nwaanyị isi obodo ahụ ya tọba ọnwụnwụ batakwa onwe by force na ya ga-agwa ya na ya nne di ya nabatara ya before ya kwere bata o ruo ya n'aka ọ sị ya ga-anapụta n'inwulie by fire by force na ya kọrọ ya na ya na ya abụọ nne di ya na-ekwu destin ya na-ekwu n'obi ya sị enweghị ihe Chineke na-agaghị eme na enweghị ihe ekpere na-agaghị egbo ya na-ekwu n'obi ya na nne di ya na ya hapụga na ọwọ mkpụrụ ya gwurie na Chineke nna bi n'eluigwe ga-anapụta ya meghee ya n'ime mmụọ iji hụ dat na ya wee ezigbo nwaanyị. Ihe niile nne di ya kwuga na enweghị ihe were ka ya nete na enweghị ihe hụrụ ka ya nete na enweghị ahụtaghị ya na o kwugede okwu nya ahụtaghị ya na ọhịa nwanne nna ya mere nọ ya ji nne di ya n'ọrụ. Nne di ya na-ekwu ya wekere ha iwe ya na-asị ya mmaghara akwanụ na mmanụ ọ na-enyetụkwana ya chance ka oke pruvore ya na ihe nọhọrọ ọzọ o pruvore ya ọ bapụta be pruvore na ya jụrụ ihe ete ya jụrụ na ya jụla na ọ kwesịghị ịbata onye ka ọ na-abịa prove na ọ gaghị eprove ya gaghị enye opportunity to prove na ya esi n'ụlọ ọdụ populate na ya esi n'ụlọ Igbo esi n'ụlọ nwa esi n'ime mkpụrụ obi nwa esi na ụlọ nwa ya pụọrọ ya nwa ya jụ kpetekpe ire na ọya na ya hapụ na ọya na ya agaghị enwe peace of mind baezie n'ịtụ ya obu for 4 good years nwaanyị eghe ya ọnụ. O weta ka Christmas ya gwa di ya na ya ga-alaki ka ha laa Christmas ka ya buru afọ n'ihi na ya arụla ime ndị afọ ya apụtakwala ka ya buru afọ nọ laa Christmas zọrọ nne di ya gift lena ma ọhụ afọ ime na ma ọ ga-agbanwe obi ya ka ọ na akpọ efon ya kpe ọ naghị epiki ọ kwere na ya tụpụrụla ya ọnụ tili ya nwụọ na ọ wee difficult thing to do na ya agaghị emeli ihe ka ahụ ka e were na ga-eji afọ ga-eme na ya obiọma di ya elewe sọma onye mma ya na ọ chere ka ọ mụọ agawa ije ahụ ya sị die mba na ya chọrọ ịga na mmụọ ya na-asị ya ka ha laa. Di ya sị ngwanụ nsogbu anọ n'ebe ọ chọrọ iso ya ngwanụ ya soro di ya buo afọ zụọ ihe niile ya zụrụ nne di ka e bupụtara ebe ị ga-esi mma olekwe gift ya zụrụ ya ma kwụsịkwana na-ewere ya iwe na ya laikiri ya na mkpụrụ obi ya ji emere nne n'ivu ndụ na mama ya nọ ya n'otu ugbo ya nọ na enweghị ihe ya ga-agabiga na ụlọ di ya nga n'ugbo ya ga-aga ikoro nne na nna ya nọọ ya maka ya ga-abịa ikosara na o were na ya mee nọ nwunye nwa ya naghị ahụ too much ya sị ya o were eme nwa mụrụ n'afọ na o were ya mee nwunye nwa na onye nye opportunity prove that na ya dị difference na ebiko adịrọ ka ya narị nne di eshiri isi leru anya n'ụkwụ ala fee n'isi lekiri ihe ya zụrụ pụwara iji ọ tọpụrụ ya ọnụ bụrụ ihe ya nụtara bukpo ihe na ime ụlọ lekwezie nwunye di ya nwunye kedị ọkpara ka ọ bịa oshi side ka ha na-abịa bịarute hụ ihe mere nọ gbawa ya sị na ọ dịkwa mma kọndishọn na ya nọ ya na nne di ya na-ese ụdịka okwu na ya mere mistake na otu ya chiri bata na ya ọ dịcha ka ya hụchara desperation na ya nwa na ya agaghị eme ala ka nwaanyị ya eji mere nne di treat ya n'ụdị ahụ na mgbe e mere introduce ya na nne di ya nabatara ya na ihe mere eji bata na ọ bụrụ na ọ wepụtara ọnụ esi achọ ya na ya na ya gawara onwe ya ya chọghị problem mana ebe ihe mere nụ emene na ya ejichi ike ụtọ ọsọ ọ chọghị ya gara onwe
na o stay away na ọ ga-akarịa mma na ọ nọrọ onwe ya than ị na-achọ ụtọ n'ihi na nwere ndị agadi nwa ya na-eshi behave ihe ndị ọzọ kwuru nga azụ ka ọzọ osisi elu n'ala nakwa hụrụ otu o shiri tọọ n'ọrụ ya na ya na ọrụ onwe ịfụ na mgbe ọ chọrọ ka ya na-etọ na ya na ị ga-atọ onye nwe na ka advice ya na-ele ogwucha ya si ya nọ na ihe o kwuru ọ lawa ha nọjụọ krismas ya na di ya manya na moto laghachi back to city ebe ha bịa ya bịa nwe problem na ya nọrọ like this ọ dịka obi ya kpochiri akpochi na ya nọrọ like this ọ dịka ewere kii lọkọ briz ya ga-ekute Elizabeth ikute ume awụrụ wọ ya efilie na ọwa ashima ya gaghị ụlọ wee lecha ya sọ ọwụ ha ashima gbe ihe dịka ashima na enwe ihe ahụ ga na ya reduce aka na stress na ọ ga-adị mma mgbe ụfọdụ na stress dị too much na ọ na-agbala n'obi na-enwe mkpochi obi dọkịta na-elekọ ihe ka ya na-ele n'ihi na ọ madụ ihe otu ihe ashi na-eme ihe a na-eme ya bido na-emezi ya mgbe ụfọdụ mee ya once in a week mgbe ụfọdụ mee ya 2 times in a week mana ọ ga-emeri ya like 4 or 5 times in a month ọkwa o mee ya like this okpochigide obi gị anyagide roka were agaga gafee ya na mkpụrụ obi ya ya na-egbu ya ruo otu ụbọchị ya gwa di ya si ya makwa m ya ga-amụkwa nwa na ana di ya gwa go forbid egwe sọta ihe eche emege na ọwasị ya push ya nọkọ na-epush ihe eme ya n'obi ya ga-lọk di ya gwa fọda si ya in that case na ọ ga-eji operation ahụ na ya chọọ ihe push na ihe mere eji were operation mụọrọ onwe nwa ihe aha continue na-eme ya na ihe ka ya na battle since ya ga-eme nwa eke mbụ battle kwa ya mụkwa ake mbụ mụọ ka abụọ ọrịa na-emekwa ya na-emekwa ọgọrọbịa mgbe ụfọdụ gbara atọ n'otu ọnwa mgbe ụfọdụ gbara anọ n'otu ọnwa mana enide ọ ga-eme ọ na-abịa ka atak ya nụkwado n'onwe na-ama na ejikwa ya ṅụkwa ọgwụ ya mụrụ ụmụ abụọ o ruo otu ụbọchị nne di ya kpọọ di ya na fon na ya eji ha ahụ na ya dị down na ya eji ha ahụ kemgbe 2 days ya kpọbeghị eji na ugbo ka ya ji ya ma ihe Chineke ji ụmụ nwaanyị na-eji ndị na-amụ nwa na-eji amụ arịọ Chineke ma nwoke ma nwaanyị na ọ bụrụ na ya nwere nwa nwaanyị gboo na mma gbarutere dị amụrụta ya mere lejikwene ya anya na nwunye ka diọkpara si eji ha ahụ na n'anya ya na ọlụbeghị nwaanyị na ya lene maka ahụ n'onwe nọọsụ a ga-akpọnụ ga-abịa letewe ya na ya na-ata ahụhụ n'ụlọ mgbe ụfọdụ ya ga-enwe nri shili ige na gwụrụ problem ma ya na jikwa nwa ihe ewute di ya ebe si ya na elo di ya gbara lawa ya eme arenji ma nwaanyị nọọsụ na-abịa elekọta mme a na-akwụ ya ụgwọ monthly nwaanyị nọọsụ bịa taa ọ ga-abịa echi ọ bịa nne di ya nwere ọnụ ọjọọ ọ naghị ewu stand nwu nne di ya bidoghala ịgwa ya okwu ote n'ọrụ ma nwaanyị nọọsụ agbagbara ya ihe bido konwe achụla da wan kpọta onye ọzọ echenjele ụmụ nwa agbọghọ atọ abụọ nurses na-echeki ya ma BP ma gịnị mana enwe nke na-atọlerate nwu dis woman ị ga-abịa mgbe o kwesịrị bịa sị na puku nde ego niile nwa nwoke akwụganụ ego ịbịa ọrụ ịbịa mgbe o jiri sọm mgbe na-egwe ha okwu te na-arụghị mma kparị ma nne na nwa ma nna ka ahụ bịakwana ha eko mgbe ụfọdụ ka a ga-akpọ di ya na fon na ha arụchana biko nye ha ego half month ha nọrọ anọ chọrọ mmanya onye ọzọ 3 persons ụta ka o shiri nwa nwoke agwazie ya datna ihe ya na-eme ya ga na-alụta mgbe niile na-abịa chọtara ya mmadụ ọ gịnị na-ese ekwukwe ekwu na ọnwụ na ọ naghị abịa ọrụ ọfụma ọ ya maka ọ ga-agwa echi na salari ya were na ọ gaghị abịa na-atakụlụ ha bamba like that ndị awụ ma bụ obi nwa onye gwara okwu ọjọọ gwara nne na nna ya na-agaghị agbagbara ya na ihe a na-eme na agaghị abịapụ ebe lọta obodo ya na-etu nwa ọ na-akpọtara and that time ahịa a na-eme nne di ya nọ n'ezigbote ohijile n'ezigbote ọrịa hijige ewa di ya sị ka ya laa ga-elete ọ bụrụ ọ nabatakwana ya ya lewe ha mana ka ya lee ya lawa di ya elewe si ya dị shọ ihe anya ya si yes ya nọrọ nga na hapụrụ di ya ụmụ nwoke ụmụ ya n'ihi na ụmụ nwoke ha galitela isi di ya kpọpụga ha skuul taịm ejiri ya gbachie shedi ga akpọlata ụmụ ya na ụmụaka nọ na shedi ha lọta kpụrụ ha lo ya mụrụ ụmụ nwoke abụọ ya mmanya na moto lawa gbachie shedi ya mmanya na moto lawa gị ga-ehụ nne di ya mgbe ya batara ọhụ ya were ihu dewa na mgbaja o doruru ala n'elebet were ihu dewa na mgbaja na ọ dị down ahụ ọkụ na-enwu echachachacha ihe gị na ahụ awụghị ihe ntakịrị ọ nyụcha na mma mmiri ma n'elebet ma n'ala ime ụlọ na-eji asị kemgbe 4 days nọọsụ abịabe ivu na ihe onye naanị Chineke nna m otu ochi ama na ejiga erigeni ya elewe ebe niile ekuku ma mmiri mmụrụ na-eji ya sị chai mana ọwụta ka ihe a shidi serious ọ tọpụrụ ihe ọnụ ya nọrọ nga ga-eshige mmiri ọkụ bido ihe ataiz bido hicha nwa ma mmamịrị ma ọ bụ ebe niile ma dị tolu hichashiwa bushicha akwa ya niile bupụta ya eji sawa ya ekwere ihe ọnụ ya sacha akwa niile ahụ na ihe eshiri n'ọkụ nakwa na ya na-asa ya na-ele ihe eshiri n'ọkụ shere nnọọ ofe ọha ọ na-alaik ofe ọha
fuo nnọọ akpọ mbalaka fọkwa ya fọkwa nnọọ fuo nnọọ mbalaka ya arụ nnọọ nwa soft ya were bige ya nwa na agụrụ so na ihe ọrịa nwaanyị adadere nụ ntara riga come on thank you mee ya thank you ọsọkwa na ihe ya ịgbadịala ka eji aza akpa ọjọkwara n'ụdịrị ọjọọ ụdịrị oribekwe na ụdịrị ntara rijucha nwa afọ ya sacha ya akwa si ya mma ngwa ka ya kpere gawa ụlọ ọgwụ ọ tọpụrụ ya ọnụ ya hụ ya n'ihu ya na ihe ya kwere na ọhịa ọ chọrọ mana ọ tọpụgara ihe ọnụ ya ekwuo n'obi esa ọbụla na ị gara ekwe nkwa n'ihu ụmụ agbara na ọhịa ị ga-eme na ị ga-atụpụrụ ya ọnụ na ọya na ya abụọ na ọ na-ediri ya ka ya hụrụ ha long ihe ga-erute still ya na-ahụkwa ihe nne di emeghe na ọwụ ihe ọnkụl ya nwanne nna ya fụga ya nọrọ nga ana ga-akpọta moto tinye na moto kpere gawa ụlọ ọgwụ rute dọkịta elechaa ya chekicha ya ma BP ya ma gịnị bido nye nwe ya ọgwụ gbawa ya ọgwụ nye ya kwa drip na ihe ha nọrọ n'ụlọ ọgwụ nọ 3 days hello ka ha lọtara ya chekicha otu ya ga-eshi hapụ ya gbawa dị nọọsụ na-abịa ele nọọsụ agwa ya sị ya agaghị continue with that job na ya ekwuole na ya na-arụgazi sị kwụọ ya half payment ọnwa 15 days ya rụrụ ya arụchaa na ya na-arụgazi ya makwa na otu ya ga-eshi bịagharị ugbo bụ ịtụ nwa ya gwawa ya sị maka ya na ọnụkwa na ha tụpụrụ ya ọnụ mana ya chọrọ ikpere ka ya na ya abụọ laghachi siti ebịa na di ya ka ya ga-eleta tụkwuo ya until ruo mgbe a ga-akpọta onye ga-ekpe nọrọ ya hụ ya n'ihu ya na ọhịa ọ chọrọ mana still okwukwe ha ekwu okwu ya ga-achọpụta akwa ya na igbe yige chịrị mkpụrụ akwa ole na ole chiga na waterproof kpoo moto ga-ebubuga ha moto park ya the same moto ahụ ya kpụrụ kpogara ya na ya bụ ụlọ ọgwụ ya eji nọmba ya kpoo ya sọ ọ bịa early morning tomorrow bịa kwọpụga ha na moto park ebe ha ga-agba moto ọsọ oke o ruo n'ụkụtụ ọnụ ntara eshipụ mmiri ọkụ bịa nne di ya kemgbe ekwerelu ya na-asa ya ahụ ya na-abịa ya ga-eyipụ ya akwa ka ụmụaka saa ya ahụ ka ụmụaka bịa ya mmiri ọkụ masaji ya ọfụma enwe ihe ụmụ ụkwụ ya abụọ masaji ya masị ọ na-eri ude azụ ude mana anya ya abụ anya ya abụọ mmekọta ọtụfu ihu ya mana ya ga na-amasaji kwa ihe a na-atụzi ya nwa ọchị ya na-amasaji ya ma aka ya ma gịnị ma mbụ ụkwụ ya ehichachicha mbụ ụkwụ tọpụkwara ya ọnụ sokwana ya thank you ome emecha ihe a niile ya chepụta efe ya na ya efe ya ga-eyi gị chepụtakwana ka so that isi ọkụtụ ya sa ya ehicha ya ahụ ige mgbe yiri ka ha echerezie driver oweta aka dade ya emechara kọl ahụ ruo 1 hour ya emechara kọl ahụ oweta aka ebe 4 p.m. nne di ya ekwughị okwu ọ bịa shiri ya nga ya nọ ya ele esi mma gị na ele ihe okwughị okwu o shiri eshepụta ya eji ya eguzoro na eji ọ gawa n'ebe nnọọ n'ili ebe di ya tụrụ ya aka one certain time nọ nga ka eliri mmakwukwu ya nne di ya gaa nga ha na ga n'oru ala n'ili mmakwukwu ya wụkwanụ nne di ka ya onwe ya bido kwue na ya bịara bịa ịrịọ nne di ya okpo aha ya kpọwa nne di aha ya aha na-eji etubiri ya masị okpowa ya mama na ya biko na ya bịara kwuachi ihe niile wụ ihe kwuru n'iwe na mgbe alụbatara nga na mgbe a kpọtara ihe na ọ nabatara mere na eji nọrọ mana mgbe nwa ya nwoke kpọtara nwa ọ chọrọ ịlụ ya nabata ihe ọ bata n'ike bata n'iwe bata by force ya were iwe bịa ngala sobere ụtọ na ya eshi n'oruo na ọ bụ eshi n'oruo afọ 5 gara aga kwuo okwu ọjọọ n'ihu n'isi this lady na ya chọọ ka ọ bata n'ike na ọ ga-apụ n'ike ya ekwuo na ọ gaghị ebika ya ekwuo na ọ gaghị aka nka kwukwu eda ya ga-atụpụrụ ya ọnụ na inide ya tụpụrụ ya ọnụ na ya ga-anwụ na ihe a niile bụ ihe ekwuru n'igwe na ya abịala ikwughachi ihe niile ya kwuru rịọkwa na mgbaghara si gbaghara na ọ bụ okwu ya kwuru n'iwe na ọ nwunye nwa ya na ọ makwara na ya nwa ya nwoke ụmụ abụọ na o kwesịghị ekwesị ka nwaanyị mụọ nwa ya wụsawa ụmụ ya nwa n'ike na ya ekwuru na ya ga-eli this lady mana ọ bụghị otu o siri o kwesịghị ekwesị na this lady kwesịrị ọ ya na di ya nkwanụ nwunye nwa ya ọ na ọwa ụmụ ya mụrụ na ndị obi ha ga-eli ya na ọwụ ya nwa ga-eli nwunye nwa ya na ya na-ekwugharị okwu a niile ejiri iwe kwu na-asị biko na ọ bụrụ na enwere ka emewere si wepụ aka nga eji si biko si gbaghara ya nwa ekwuru na ya ote ya eshi nụrụ ọdụ kwuo ihe na ya chiri ote bịa nụrụ ọdụ kwuo ashịa na nne di ya na ya chetara okwu o kwuru na ọ bụrụ na mgbe ọbụla nwa ya ụmụ ya ga-abịa ịlụ nwaanyị na ekuloda mee ka ịshọ na alụpụtara nwaanyị dị mma ebe a na otu ya nwee shi nabata ya na o werekwa ụta tụọ ụka akara aka mgbe a ga-alụ nwaanyị nwa ya ga-alụ nwaanyị mee ka ịshọ na ụmụ ya lụrụ ụmụ nwaanyị dị mma na ya legidekwara na nne di elegidekwa n'ihe ya ọrụra mma ya na ya bụ ruo ebe ụmụ ya gwakwa na ụmụ ya
ruzie mgbe nwa ya ga-alụzi di nwunye nwa ya napụga ya right aha na o nyere ya na eji aka lee make sure na alụpụtara nwaanyị dị mma ebe a na ya bịa were iwe kwuo okwu n'isi dis nwunye nwa ya na ya biko enwere otu o si were iwe soro ya n'iwe na o wepụ aka nga o ji gbaghara ya biko na-arịọ ka ya bịara bịa rịọ na o meṅa nne ya na ya amaghị otu ya ga-esi mechie ọnụ na onye nwere nsogbu na onye nke nọ ntara ya ejiri aka ya nabata ụkwanụ nwunye nke diọkpara na ya na ya abụọ esiga mana ya arịawala ahụ ugboro ole na ole ọ bụrụ na ya onwe ọ ga-ara ime ọ bụrụ na o ji ha ahụ mana nwa na-agbarute mgbe niile na nwa na ma onyinye ma gịnị ihe ahụrụ ihe echere awụ ihe ahụ ka ewerere iwe kwuo mebie ihe si biko na ya na-arịọ na ọnụ na ya ga-aga ịtụpụ nwa n'ụgbọelu na ha ewerele iwe ivu ndị onye ya sị dat na ya enide ya tụpụrụ ya na ya ga-anwụ na ya nne di ya ewekwerele iwe ewepụkwala ndụ ya na ọ hapụgakwa ya ka ya lere nwunye nwa ya na ịhụnanya batara n'ime ya na nwunye nwa ya ka ọ dịgide na ya na-arịọsị biko ya ekwekwe ihe nọ ntara kwucha were aka ala na-asụ n'aka nga na-asụ na ya ekwughachiala na otu a ka ọ ga-adị na ya ekwughachiala na ọ wụ otu a ka ọ ga-adị na ya ekwughachiala na ọ wụ otu ọ ga-adị eluigwe nụrụ ala nụrụ mberede nọrọ ya ekwuo ụmụ ihe ndị agadi nwaanyị a na-ekwukwucha bịa nye ya aka ya si eshelite iwe n'ọmụnụ ma ejue n'obi ya so ya na-ele ihe mege ihe dị ma obi ikpochi gị ma gịnị so nwaanyị arara arafere nne di ya si ha bụ igbuo na ya agaghị aka nka nọ ya nwa ga-elie chai ya enwe obi abụọ ma emechaa ihe obi ya na-eche emechaa nye ya aka ya shelite ọgwawa ya si ya gbaghara ya na ihe ndị ihe mere ya mgbe ya na-amaghị onye ọgwụ mana ugbu a na ya mara na onye ọgwụ na ya dị very very sorry na ọ dị welcome n'ụlọ ya na ọsị ya ga-eso ya aga ya gwawa ya si yes na ya chọrọ ka ya na ya bụ so ga ka ya ga-elekọtatụ ya ya ekpube anya mmiri okweghị ịdị ya bewe nne di esonwe jide ya kasị ya gala ebe na ọ bụ mgbe mmadụ na-ama ihe andị na o nwere ihe kpatara nọ ya ejiri mee ihe ya mere na o nwere ihe kpatara na ọ bụ ihe ya ga-ekwuecha ihe okwu na-emebi ihe mana ka ya hapụwawa ya bịa file na ebe okwu ya gagawo dide ha bịara bịalụ ya ma enwenote ọnkụl ya shi ekwu okwu ma ọ gịnị ma ya bịa chee ihe kwara no na ọ gbawala ụkwụ bifo ha bịa n'ụlọ na ọnwụ ha ọnkụl ya amaghị onye ọwa sọfụ mgbe o kpere gwe na ya chọghị ya n'ụlọ na ọwụ iji ya bịara bịa hụ ya 2 days later ya na nwa ya lashi okpo ya kọla na ọnkụl ya mara bụ onye ọwụ no ọ gaghị awụ ọnkụl ya gwara ya neti na ihe enwe ihe a gwara ya mgbe ha bịara ịlụ ya na ihe ewu ihe o kpebiri n'ime onwe ya hapụga ka ha aga ya kporo nwaanyị a jike ha laghachi ka ha larutere ya kora die ihe niile n'abalị anọ mgbe eji na-eru m ya ga-eshikwa n'eri nye orie sakwana ahụ ya na ụmụaka ebido gwuriwe ọsọche na ụmụaka ka eyele nna ha mgbe ya mụrụ ya ọhụrụ na ọ wote ka nna ha rụọ na-anụkwa na ụbara na-ata achị na especially ka diọkpara na otele ọ nọ ma di gbawacha ụkwụ n'ala na ọ wote nwa ya nwoke arụ mgbe ya mụrụ ya ọ na-ekwu akụkọ dị ya mgbe ọ dị ntakịrị otu o si dị aghara ya a na-achị chi ejiele ya lakpuru na rum ya na di ya lakpuru ya kọwara di ya ihe na ugbe na-esiledere ihe mma mere before ha bịawa di ya siri ili dị very happy na ya gara ajụ ya na mana ya chọghị ịbịa bịa bụ ashiwa ka ọ nụrụ taa ka ya chọọ nne di ya jụọ ma ọ gwara akwụkwọ ya sọ gwabeghị ga-ele ma ọ ga-eji ọnụ ya gwa ya so oke chi enwe nọkọta ya gawa ya mgbe ya na-elule ya wụ echi Satọde korola nwa ya nwoke ihe niile ya mere n'otu o siri mee ya niile awụ ihe gara aga na nne di ya nọrọ n'ụlọ ya complete 3 months na ihe a na-akpochi ya n'obi akpochikwa ihe gị na ya nọ na 1 month in fact ya echefuole datin 1 month after nne di ya nọ n'ụlọ ya echetezi na enwere ihe na-eme di ya na-akpochi ya di ya jụwa si ya na-eme n'obi mụ notice na for some time now na ihe ahụ emebe ya ya so ọwụ eziokwu ọ wute eziokwu na ihe ahụ emebe ya nwebekwa datin na-akpọgide n'obi kpọgide ọrịa na ọ wute eziokwu na ọ ga-awụ na ihe a mma mashịrị na ọ ga-awụdị ihe ya rịara di ya si yes na the reason o ji kadịrị ndụ ruo today wụ na mmakwukwu ya hụrụ ya n'anya na ya mana ya na mmakwukwu ya wụ 5 and 6 na mmakwukwu ya eji ya egwu egwu na ọra ga mmakwukwu ya ahụ ime datin na onye sị na onye nwụda na ọ nwụpịala anya na onye ahụ jọs na-egwu egwu ọ bụrụgodo na onye ahụ anwụpịala anya na ọ nwere ụmụ mmụọ na-anọ present na-aga that message on behalf of that person nọ n'ilidi ya na ya na mmakwukwu ya so na ihe a mma ya mere mgbe ka ọ bịa wewezie dị iwe ya gwa di ya so hapụkwa na ihe anyị gara aga na ihe ahụ ikele Chineke ugbu a ga-echebe iwe ya na di ya barikoro na mma ya nọchaa 3 months si ya bịa lawa na ha eshiela ike ka ya bịa lawa otu a ka esi tige na moto gbola ahụ ya na nwanyị mba nọ na afta nne di ya lara ya si ka ya kụsara m ihe n'ugbo masị mba ka ya nọtụkwuo na nne di ya ala ha na ọ nọ hakwala 3 good months
tiri nga na ugbo ya na-akụrụ m akụkụ na ihe a na-akpọgide n'obi okpọgidebeghịkwa ya eke ya manụ menwere ihe ọzọ mere na-ashịa ihe ahụ bagazie n'ili nne di ga-eme datin na ihe aghọtaghị ma ọ naanị ihe ahụ o kwuru gaga egwu ashawa ihe ligapụrụ ya na ebelive hụ na ndị na-asị na agadi ili onye nwere anwụ menetin ya na-ahụta na onye ahụ na ozuzuga ezuzuga mana ya amaghị ma enwere ihe ọzọ nne di ya mere ọ gara ga mashia bifo bịa emeghe kwekele gbo machịta eke n'ihu ya ma enwere ka o mere na ya amaghị ihe echege na ihe asị ga gwa m na nne di ya bịara n'ụlọ nọ 3 months na ya enweghị data attack ọ laa hakwa nọ hakwala 3 months na ihe ahụ emeghebego make complete 6 months ya na-enwebe enwe echetezi na enwe ihe dị ụta na-eme na gịnị butere na ọwụ mmadụ amaghị mmadụ ile mmadụ anya n'ihu mmọnwụ na-agwa na onye ọzọ mana m na-ezi ebe okwu na eji jụwa eji osocha na ihe eji wepụta okwu n'ugbo ene na ụlọ kwadele ka ya eme ka ya emene na nne di ya gwara nwa ya nwoke wudi ya na the reason ya ejiri sọ nwa agaghị ebi na nwunye kedị ọkpara na ọ mara ya laikere nwa ha nana na ya na-egekwere n'ihe okwu na ọ bịara bịa gwa ya na ọhụrụ dat girl shi steeti ahụ nọ na abịaga na that girl alụbata ya na mbreji ụta ya enwere peace na peace ga-agbalaga na ihe niile ga-aghasa na enwere ụmụ nwaanyị shi na the same steeti achọrọ m ịbịa kpọwa steeti ahụ ka ha hapụ ichenji ha na-akọ chenji automatically comment section na chenji entirely na ụmụ nwaanyị alụrụ na eji nna ya ha egbo ihe di ya gwara na mama ya gwara ya na nwunye nwa ya ka ishi ya wụ nwunye di ya nwekwanụ nwunye nwanne di ya kedị ọkpara ka ọ gara mma ya after nne di ya gbere na fonu gwa ya na nwa ya nwoke kenta abịala bịa ahụ ya laikikwara na ihe ọhụ kwaziri nne di ha na ya etikwela isi na ọrụ ụmụ nwaanyị 7 shi n'obodo ahụ alụrụ na kọmuniti ha na ha 7 ka na-arịa 3 alala ebulara otu na-ebula na n'obodo ha today na ịkpọta obodo ahụ na ị na-aga ịlụ nwaanyị ebe ahụ ihe a ga-eme onye ahụ na enyi ya nwaanyị ahụ kwa nwanne ya nwoke lụkwara nwaanyị from obodo ahụ ọkwa ihe ọrịa na ya etikwela isi ekwekwela etiwekwe ma ọ wụrụ marakwa na ọwụ uju ihe ejiri so nwa ahụ na okpeghachi ha after 2 days ha la na nwa agaghị ebi n'ụlọ ya ọ batakwa n'otu o si bata ya hụtakwa onye na ofe ọsụrụ onwe damesi ihe nwunye nwa ya ka isi gboge n'ọwa eju ọ ihe kpatara nọ mana ọwụ ihe a ga-abịa jụwacha na ya onwe enweghị mgbe ọsọ nwunye ya wajụ mmadụ kama okwuge ụmụ nwaanyị isi ebe nwunye isi ihe ya hụta experience ọ bụ ya na-agwa ihe na ka abịa sewa kama ya gwaga ebe ujo ya shi na ya biko gbaghara nne di ekwucha ihe ya nọcha ọlawa ya makwara na ọhịa okora di ya mgbe ya na-anọ ya ọka nne di ya lawaziri di ya kewaziri ihe n'ugbo ene ha ewute ya sị o na ihe nwunye di ya kwuchara nwekwe mind nga ya dị ime nakwa agwa ya na ọhịa o jiri na-akọ akụkọ desperation aka akụkọ nweta ndị agadi nwaanyị na-eshi eme na ọ dị mma onye te ya dị ime ya na nne di ya na-ese wala ọ ya nwaanyị ọrụ shi ojii isi gị nọ di ya gwa ya hapụga na ya galaga ịjụ na nwaanyị mba na ya chọrọ ịjụ that lady confront in fact ya chọzi ihe tụpụrụ ya na ya chọziri agwa ọjọọ ya ahụ o ji mara ndị obodo ka e werezie eji nwe na ọ gara onwe mana hụ na nne di ya ya bụ reconcile ala ka ya gwazie that na ihe ahụ ọ filiri na ya wụ she can be bad person ma ọ na-eji ya aka ọjọọ ụmụnne m okwu ekwele m sị nne m agala ije ahụ unu emetala ka ọ mara ka o ji anya ya hụzi ọrụ na mma gị na nne di m ka ọ jụwazi ele mgbe unu doziri ọ ga-akaziri ya mma n'ọnụ nne di ya ga-agwa ya sị nne imekwele m nta gị emekwele m luzuo nwa na ana ọ wụ nne di m ga-agwa ya agaghị ekwu ya nga na ya mana ọ ga-agwa ya sị nne ntakịrị ihe emebiele m ihe ọ ga-eji anya eleke ọrụ na mma gị na nne di unu so agalaga bụ ashwa ikwu ogbeene ahụtawa nne di ngasị onye rakọga ụmụ ya ihe ọ gwara nwa ya ihe di gwara m n'elu bed nne di akwụghị ya n'ihu ọnwa ya nwoke ka ọ gwara ya so ekwule ihe ọbụla di gwara m n'elu bed gị were wepụta ya nne di chọrọ ka ị mara ọ na-ekoro ya mana ọ kore nwa ya nwoke di kore ya don't bring it out okwu ahụ agaala let it die there and emekwele ejikwele nwunye di n'ihu mekwuo ka ya onwe ya hụtakwuo dat na ọ bụ ndị obodo ha gara n'obodo na-alụga nọnsens na-enwe obodo na-enweghị ndị chọrọ mma na ndị isi na-arụ ha mma na ha alụga rọbish apụta na ndị obodo niile rọbish ọgụ nwa ga-eprove ipruvere to nne di ọ fọziri ya nwa mana ị ga-adị mature in whatever you are doing with that lady be very very careful ọhịa m gwara ya sị m oke na nwere igbo towara unu ka unu were ya mụrụ agụ ma shikwene nga ha na ledele ihe na unu ma ọ ya gawa n'ihu gaga confront the woman ka ya hapụ wawe na ebe m agwala ya hapụ wawe ka ya nụkwakwa from ụmụnne mara ihe a ga-agwa ya na ya na di efe fulo gị na ha ga-agụ the comment nse nne m anọ na m ihe ikwu aga m agbotowakwara na ụmụnne m onye kwara ka m bịara bịa gbotowara ọnụ enwe nnọọ ihe ọnụ ga-agwa ma shikwe n'akụkụ ya n'ọnụ wee mara agụ ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu